Chukwubigodo, wetakwa n'ụwa nwata nna nna ya ahụrụ ihe edikọrọ n'ime. Nwata ya kuwe maka na ha dọkwala ahụrụ ihe ahụrụ aga na-adịghị mma. Chukwubike ebiekwe ya bụ ndị ebie ihe bie na-ezinụlọ abụọ ngwa ha. Chukwu nye ya akụ na ụba, ya bụ uche otekwe nete ndị nna ya n'ike eme. Onye na-ere ka abụ okponyechi achị owu na-achịgote maka onye debe chukwu ọnụ ka nkwu azụta na agbakwuru ha gbakwuru. Chukwu dịkwa agọzi ụmụ ọgaranya idekwa abụ ọgaranya nna gị dobe. Aka na-abụghị na akọchibe mgbe onye gotere maka nna gị dobe. O jekwa aka ọtụtụọrụ ya na aka mgbe ndị nna ahụkọ ọkara. Ndị na-arụ ndị ọjọọ adọka ahụ gụgbo ya ahụ maka na anyị gọrọ ya bụ ọhụrụ. Ojokwa adịghị n'onwe ya n'igote. Anụmanụ ebe ọzọ obodo na-abụ ọzọ ezu maka bibichiri ego onye. Ebe nna akụrụ oshi ahụ bibiri ihe obodo zụta. A na-abụ ụgwọ eze maka na igbo mụtara gị ikpe echewe ha. Akụ ụgbọ n'ebe ọzọ ahụ obodo. Adịchi na-eji egbe igbo o rutere mgbe ọ kwadoro. Ojokwa na-atụ igwe n'ike ekichite gị onye. Onye ọbụla dịka ahụ ujekwa ana na-agba ọchị ojogbo nke. Ọ na-emekwa na ihu ịnọrọ n'azụ. Onye ọ na-azụ ịnọrọ n'ihu. Ọkara ebe ugwu obodo ihe nwere isi. A ga na-eme mgbe ahụ obodo na mgbe e hitere gị. Tupu ọchị ọjọọ bụ ọgara ihe n'elu obodo. Ana ebe anyị chesiri ike. Ejekwa eme bịa n'azụ ya akpọtawa. Uche dị beji, uche nwata dị beji, uche dị mmadụ na enwere anya ya igowere ezi, uche ngaka dị njikọ n'ezi, chairman, mayor, ndị ngana mayor, ngaka dị njikọ n'ezi. Mayor dị maka na ọ bụ eze, uche dị. Onye na-atụ ọhụrụ maka na ebe ego gọọmenti uche ngaka ahụ njite ego uche nke a na-eji ihe ngozi uche dị mma na anya abịara gọọmenti ụlọ ọzọ ka gịnị mere uche dị beji nke a na-ejite ego uche dị beji nke a na-ejite ego aka na-arụ ụlọ oji ya jiri ube akwụkwọ ebe oge ọtọrọ ube onye ụmụ ngaji gaarịo nwata na ume n'ezi ije na-eke okere bụ nkata uche dịbe ezi onye ụmụ ngaji ọgara osiri ike yigote dị meyọ ụmụ ngaji oji ya jiri ube meyọ wụrụ nwayọ n'aka nke mere chọrọ ya dịbe na mgbe iwe eke ebe onye bụ isi hụrụ ahụ onye niile ka ndị ya mebiri ide ka ha gosi na agosi oke mmanụ pụtara ike mọmọ na-agba na-agba jiri mgbe enyi ha agba m na-erite n'ihe echi ewe bụchi mụ na egoro ọgaranya mụ na ịnụ obewe okoro ụbewe a na okoro ụba omegoro ọrịa na-atụ n'ọnụ n'ihu uche meyọ bụ ibu na ibuche ebe a nete ndị na-etikọ m akụkọ nke ndị ụlọ akwụkwọ egbe atọrọ udene Mayor sị na ya agwa ego ga-ebi emeghe na bi na ndụ emekiri ego na-enye ọgwụ igogoro ozi anọba anyị chechi obi ike ogologo ụzọ nwaọbụla ogidi oge mba ọgara ebe ugwu ogbenye ọgbadịghị egwu ọrịa na-aga ojiji degbu ndị mmadụ na ochigoro dewa ihe mere nwa emegbe emegbe na-enwe egwu ijegokwa akụkọ bọnọrọ Enugu steeti a kpọtara mgbe ọgwụgwụ ga-adịrị bụ ya mma n'isi ihe na nwadị ile n'ụlọ oke mmanwụ ike na-egbu ugo bidotere ahịa n'ihi bụcha ya n'isi achị nwoke metọrọ iwe anyị bụ ike ete abụcha gị wee nitere obodo agbọdụga bụ ibe n'isi